Igbo Igbo kelem unu. Enwere ihe onyonyo Mathias mere ya si na onwebeghị ya tụtụbasị na iru akwụkwọ a na ndụ ya mbụ. That na onwebeghị ihe ọ kwuru n'ụwa na-abụghị eziokwu na ekwutụbụ okwu asị before. Na ihe mere eji na-aza ụzọ eziokwu na ndụ na tụtụbasị before. Achọrọ m iwepụta taa na-ewepụtara Mathias achị ndị ọ tụgasịrị. Mathias si na n'ala bekee na hospital free. Ihe meghi ambulance abịa buru gị no free, onye ọbụla na abroad na-eme enjoy. But you echefu igwa ha that na a na-akwụ health insurance before you dey qualify to receive those treatment, free treatment. Even at that treatment, every month you make your own payment. If you don't pay, you will not receive the free treatment. To do now, how many people are homeless? Nobody's giving the attention. They are sick. Government provide. Number one. Number two, Osna, when a video show ebe onye pastor na ekpere ndị mmadụ ekpere ha na-ada. Ya so nwotu ngiga gaba na ala ndị ọcha. Wee hunga pastor a na-eme ndị ọcha na ha na-ekpere na-ada. No only black man na-eme. No ihe na-eme ndị bayiri. Gịnị ha na-eme ụmụnne ha na-akwadachi ụmụnne ha. Ngwa biko watch kana na video. Aga m eto okwu. Gụnụ mara ma o kwuru eziokwu ma ọ tụrụ achị. Nke a one among so many video dị otu a aka ekwuchago m.